Nwankwo ego m nọ mebe ọkwa ife kwuru ka na-eme adanti ya kwarụ m egwu ekene nuka nwoke si ebeje ọsụkasụ na asụ n'ilo ma imebe ọfụma onye wiwo si n'ike taalụ ebula ozu onye ọzọ dịka ugwu nkwụ Chukwese bifi ma ikpe asịkwa na nwata na onweli ifo ga-emenwu ọgbanyelu gị fi ikiri aja So it's part of rivers, most of rivers. Oh yeah. And then the area, motor guard, no motor ago, never go there. It's like this job about the if if I need that, I want the 5th of June, I go plum. High priest, Malodeka, and there, but the monster, all this, back. Those holy ones who know how to perform miracles now. On your the Panaqual everywhere. Found is special. Father Gagliari, one dome. Half of Benue state we go, Fana Sweet. When they go Naza, Ike. Half of up to Turuko, Nasuki, my Ido, Pasha, but I didn't follow one. So, I'm not on the one. So, I'm not majority in Nigeria. Hallelujah. King of Mother. Ogonogondo na risike ka ị na-ayọ Chukwu. Unu gaba, akunu ga-epuru unu ga-abụsị ọgaranya. Ka River Niger, ka Ọmambala River. Efe Chukwu gwara anyị etesi wee kowa asefo mmadụ ibe n'anya ka isi fụ onwe ife ịchọ komeri mere onye ọzọ. God told us love your neighbor as yourself. Whatever you want to happen to you, do it for somebody else. No about Chukwu ka anyị na-ayọ ọ ga-adị nwoke mmadụ nwaanyị mma ọ ga-adị okenye mmadụ nwata mma ọ ga-adị onye Igbo dị onye gelegele mma ọ ga-adị onye Igbo dị onye gelegele mma dị onye ogologo dị onye akakpọ mma dị onye ọgaranya mma dị onye ogbenye mma ife ọmụnụ chọ unu ga-enwetasị ya. Whatever you want, open up your mind now. God will give it to you. In the more Jehovah, in the monster, Jehovah, to receive your prayer. So if our nature, Chukwu ga-enye maka Chukwu nyanwa ji ife niile, nyanwa na-enye ife niile, onwere ife niile, full control. Ife anyị na-afụ ọnwa anyanwụ kpakpando stars makwa na enwe 1 billion stars nyawo stars nwere planets ka nke a bụ just one planet enwe 8 planets na this one then enwe nya bụ just under one galaxy enwe 1 million galaxies enwe 1 million nke a bụ just one star 1 billion stars in this one galaxy Milky Way. The whole thing is too big. Anyway, 1 billion galaxies. I just know under one. Stars, on different places, carry the in billions and billions. And we are small, we are nothing. Like they can sand, no shimmer. So Chukwu ebuka. Okay, no mal. If I name if I nurture, you get with you. Onye ndị nkuzi fa nweta ndị movie star fa nweta ndị security fa nweta ndị Onowu ife na-eme gaba n'iru ndị ichie cabinet ya dịrị unu mma ndị fada ya dịrị unu mma unu na-ekpe ọ na-adaba amụwa bụ dibịa oyibo na-agwọ n'ele okwu unu ji bịa ka ọ ga-eje na okwu ọma kpọrọ unu oji ọkụkọ nwa adọkụ nwa nwasa
maka na ga-ama ọzọ ma ọzọ ga-ana kama ọnyalụ mbaka na anaba na ọ ga-adị unu mma o unu ga-adị ka echi ada na o ọ ga-adịrị unu mma o maka na oke dibịa chọọchị ọ dịka ọchị ndị mmụọ n'aka dibịa gbaazi ọfọ ndị mmụọ n'anya dibịa rijuo afọ ọgba mkpọrọgwụ na ajọ ọfịa ijele na obere mmụọ na-agba n'ọgbọ aka gba na-ebu ijele mmiri a na-esi na na-erugara elu onye bụ law of physics nwata na-ebu nne ụzọ amụta dị ọkpara amaka ọkụ pempe na-ekechie n'akwa kechienu egwu ada atụ ofe buru ụzọ egwu ada atụ iko na ọ na-azụ ọ high priest na-ekwu okwu a nke omenala arụrụ anyị na n'osi gba ijijigharị onye ka na-akpọ confusion na ikuku nyaresi igu ọdụwe ebe ọ dị agwọ na-atụ mbezi onwe ego na-enye nsogbu oti ọgba na eti ogbe akwụ ife anyị bịa tata ga-aga ọfụma ife onye ọrụ na-achọ ọ ga-enweta ya maka onye isi kara ka a na-ebu ogede agwa m na ọha mas ka anyị na-aka n'afa nna nna anyị fa onye mmelụ mma na ala Igbo bụ anyị na-akpọ onye ya ka a na-akpọ senti ya ka ndị ụka na-akpọ senti ya ka a sị Anakwenze senti Anakwenze bịa taa ọjị Anakwenze taa ọjị Anakwenze kpeela anyị ekpere ka Chukwu nabata ife anyị na-ekwu nna nna anyị fa bụrụ Chukwu o nwere oge anyị na-efefe anyị na-asị fafa yọọla anyị Chukwu ka o meela anyị ife anyị chọrọ ndị ọcha na-eghọtara ọnụ si na anyị na-efe nna anyị fa ghọtara ọ maka fa ghọtara anyị na-efe nna anyị anyị fil na fa mere ọfụma na fa ga-ayọtanwu Chukwu ọ ka ọ dị Abagana nna nna anyị fa ndị Abagana bịa taa ọjị nna anyị ndị Anambra niile bịa taa ọjị nna anyị ndị Igbo niile bịa taa ọjị nna ndị Yoruba bịa taa ọjị nna ndị Naijiria taa ọjị na-agọzikwa ebe a n'afa Eke Oye Afọ na Nkwọ nna Abraham God Chukwu ndị Katọlik ma ndị Muslim na nke ndị Kristian ma ndị Jews ofu Chukwu a na nke anyị nwa ka eji Chukwu abịa ma na-agọzi ife ha ọ ga-adịrị unu mma ọ ga-adịrị unu mma No, that's not my five, sir. I suppose not to.
ọkọ mẹ ndị ya mụ nọ n'azụ onye ụgbọ mmiri a na-akọ ọzọ ịga iru ịga ebe wata ebe wata gana ịga iru ịga azụ n'otu ezi egwu ya mere na nwanne anyị na nna anyị ukwu na Onowu abaga na Anakwenze Nwachukwu n'ezie jiri were oghere a na-achịkọba omenafọ ya bụ mgbe o ji were na-esetịpụ aka ya maka inyere ndị ọkacha njọ n'etiti anyị aka ka ha were nwere onwe fa n'ihi na ọ nụrụ onu nke Chineke n'ime akwụkwọ nsọ onye nwere ndị mmadụ atọ ọ na-akpachapụkarịrị anya mgbe dum bụ na mbụ ụmụ ogbenye abụọ ndị enwe nne enwe nna atọ ụmụ nwanyị diva nwụrụ o kwukwara n'akwụkwọ nsọ wee sị ọ bụrụ na ndị mmadụ eme ka ndị dị otu a bere m akwa aga m agbadata taa ha afọ ọbụla ịhọpụta n'etiti anyị ndị di ha nwụrụ ndị ọ ga-enyere aka ọ nụrụ mkpu akwafa na-ebere Chineke ụtụtụ abalị ọ bụ ya ka o ji na-eme kwa afọ ọbụla nkwalite nke n'ụwa anyị wee na-asị ka Chineke nara ekene n'ebe ọ dị ukwuu ndụ anyị na-esetịpụ aka enyemaka n'ebe ndị onwe ka ọha nọ ka Chineke gọzie ọnọdụ nke tata n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Igwe Patrick Mbamalu Okeke Ezapụta Igwe Abaga Eze dibịa eze duru nọ n'ọgbọ eze duru ọ bụ ndị nna eze akọ eze duru enye aka nze na eze duru Onowu abaga. Chairman abaga. Abaga.
unu makarịcha nwaanyị niile unu na-arụsi ọrụ ike karịa unu na-enedo di unu anya ọfụma Chukwu ga-agọzi unu gozi unu ife ọbụla tụrụ ga-enwe Chukwu zisi unu zisi unu Chukwu azụ unu Chairman ụmụnne ya ụmụkabịa ebube agụ gbaghara gwe na igwe ji ọdụ n'aka gwe na igwe na awa ọjị My brother Onowu, my brother, my big brother. I was talking. You don't have a bag. I think you imagine that. What are Amen. Ihe kwuru okwu. Ya wapụ n'ụtụtụ. Okirikiri ọfọ. Mazoba. Ya bịa Anakwenze. Iche Edu Erukenda. Na-ekenekwa ndị yọm na mmadụ niile n'ebe a onye nchezo ma ndị fada ma ndị pastọ a na-ekene onye ọbụla na solusi ebe na omenala ka anyị na-eme mụnwa bụ Nwachukwu Chukwu zitere ka na ndị mmadụ n'ọhịa ka eji wee pụọ ma ọkala mmadụ ndị Abag na Onowu ndị Idueri chie m ike ndị Igbo ndị Igbo chie m ife ndị Igbo ndị mmụọ chie m ọkala mmadụ a na-aka ha masị mmadụ dị ikwukwu okwu ndị mmụọ mmadụ ife ga-eme nke total silent ọkụ agụnye nwata n'aka ga-ele ya onye ọkụ jụnarị n'aka menyụrụ ọkụ aka na-abọ ka eji ebufe kara aka ụzọ aka na-abọ ka eji ebufe kara aka aka na-abọ ka eji ebufe nyere alụ aka na-abọ ka eji ebufe n'isi maka udo ọganihu na ịfụnanya ndụ mmiri ndụ azụ ihe ata na azụ anwa ndụ ọfịa ndụ anụmanụ ọfịa anwa ọfịa tara anụmanụ anwa stop ebe ebele ugobele onye isi bụ ebe egosi ebe oge ebe o nwekwa ndị si ka nkwukwu anya ka Chukwu bụrụ anyị ụzọ ele anyị azụ
ka Chukwu bụrụ anyị ụzọ bela anyị azụ anyị gbue n'aka ndị n'aka ekpe ọ bụrụ mma anyị gbue n'iru na azụ ọ bụrụ mma ma ife dị mma ka anyị na-ayọ n'aka Chukwu nye anyị ife anyị ga-eri ife ga-eri anyị ya gbapue ogologo ndụ na-arụ isi ike ka anyị akụ unu gara ka osimiri Naija anyị na-asị Chukwu sị ọ bụ ekpere ka anyị na-ekpe iwe ji wetara alụsị adịrị ebe a ịfụ mmadụ ibe gị n'anya ife ịchọ ka meere onye ọzọ haleluya ọ ga-adị nwoke mmadụ nwaanyị mma o dị onye okenye mmadụ nwata mma o dị onye gịrịgịrị mma dị onye mkpụmkpụ mma o dị onye ibu mma dị onye gịrịgịrị mma o dị onye ogologo mma dị onye mkpụmkpụ mma o ọ ga-adị nwaanyị mma dị nwoke mma o ọ ga-adị onye ọgaranya mma dịkwuru onye ogbenye mma o nye ife ọbụla ife ọbụla ị na-alụ Chukwu mee ka ọ na-aga n'iru ma ị bụ onye kapịnta ma ị bụ onye ndị ụka ma ị bụ ndị ichie na ọzọ ife ọbụla ịchọ ọ ga-aga ọfụma o ka Chukwu ụmụ nwoke gboro n'ebe a ụmụ nwoke ka nweta ezigbote nwaanyị ka ụmụ nwaanyị chọta ezigbote di ka Chukwu gọzie di na nwunye ka ya dị na-eze okwu na-eje na kọt ka ya dị na-enwe mgbasa ka Chukwu nye di na nwunye nye bụ ụmụ azụta ụmụ ka ụmụ zụọ afa ma n'oge mbụ na-enwe inshọrensị ada enwezi inshọrensị ụmụ ezuru abụ ka eji eme ife anyị na-eme ụkwụ unu ji bịa ka unu ga-eje na ụgwọ amakpọrọ unu na ma enwere aksidenti na covid na megburu ọchụ ọkụkọ nwe ada ọkụkọ nwe nwa ọsọ maka na ga ma ọzọ ka na kama ọnyalụ maka na naba ọ ga-adịla unu mma o ọ ga-adịla unu mma o unu dị ka eji ada ana o maka na oke dibịa chọị dịkọchi ndị mmụọ n'aka dibịa gbaazị ọfụ ndị mmụọ n'anya dibịa n'iju afọ ọgba ma ọ bụ n'ajọ ọfịa alụsị niile ka a na-ama akwa ọcha ijele n'obere mmụọ na-agba n'ọgbọ aka gbara egbu ijele mmiri ya na-esi na na-erugala elu ji na-esi ọrụ ekwu ome nwata na-egbu nri ụzọ amụta dị ọkpara nwata atọ nri ọka nkwụkwa ya jee ọkụ pepe a na-echeche na akwa egwu ada atọ bụ buru ụzọ egwu ada dịkọ na ọ na-atụ afọ na-agba ofesi ka na-agba difensi amaka arụrụ anyị n'elu ka gbanye ya onye bụ kofi agwọrọ atụ mbe ezie ka ọ na-ana n'ihe oti ọgbara eti ọgba abụ elili ka nwaanyị na-ego nke kunyala si kodowe bọdụ maka na udene kalarụ na mabozu afọ nnụnụ isi ekalaka na-atụ ọkụrụ kpọkpọ onye isi ekalaka na-egbu ogede onye isi ekalaka bụrụ ogede ọnya bụ onye ndị ji afa nna nna anyị fa gozi ojii onye mmelụ mma ka a na-akpọ seta Anakwenze ta ọjị Abaga ta ọjị ndị Anambra niile ta ọjị ndị Igbo niile ta ọjị ndị Naijiria niile ta ọjị onye Yoruba na ebe ndị Yoruba ta ọjị anụmagozi tọpụ ebe a n'afọ Eke Oye Afọ na Nkwọ wee wezie afa Chukwu abịama ya nyezie ngozi ikpeazụ ọ ga-adịrị unu mma keke ekepụ ọjị Wisdom Studios. Ikele mele na mo pele
Belebea, anyway, Malaya. Na bora tacha kusaida. On the keyboard, eyes. I know about I like to say eyes. Muna appreciate who there as a one mother. Oh, what about also bulu. Also hachi. Jolo. Oh, man, you more well. Nigeria in diaspora. Oh, Kosimba. I think I can do it. Now Jesus Christ for you, man. Our Amazon. Yeah.
Lady Anthony Ejofo, all the way from USA. Aina Nabatia, Professor and Mrs. Ejofo. About 2023 very indigent award empowerment on a mere waro last year all the 10 parishes in Abaga, the Catholic Church, the Anglican Church, and Pentecostal, one Kenya each parish. Although this year, Onowu Abaga, where many increased to 2 a parish, altogether 20 of them. Onowu Abaga. Each year, Abaga, each year, the kingdom, Onowu Anambra State, Onisi, ndị a ga-akpọpụta afọfa ga-abịa ebe a unu bịa unu ekwe Onowu n'aka before tomorrow morning unu ya receive alert na akaụntụ unu submit through parish priest unu so inu afa Emmanuel parish priest Nwachukwu send afa this year Onowu na-enye each beneficiary 100,000 naira. Nke a bụ ka achịgharị ego nọ na akaụntụ e-submit ka ya meva ihe bụta abatị ya. St. James Church Abaga, Mrs. Nneka Okonkwo bịakwa Onowu n'aka. Mrs. Virginia Ogoegofo na-abịa ozugbo ndị press kakwa na-abịa unu akawarụ na-agbafa ajụjụ papa kelecha Onowu. St. Michael's and All Angels Church Abaga, Mary Ugokwe, Josephine Amasianya, ndị a dịka nsi wee kwu all Nwachukwu use letterhead after consultations with Rome 1, sign and well documented. Pentecostal churches, Mrs. Chinemerem Anumba, Mrs. Eugenia Ndidiamaka Udechukwu, ndị a bụ ndị Divangugo, very indigent. St. Francis of Assisi Catholic Church, Abaga, Mrs. Rita Wako, PG,
corrected. Mrs. Rita Nwako. Biko, parish priest here for the Cosmos Oka for submit last year on 31st August 2023. Unfortunately, by today, the woman was in the mortuary. May her soul rest in peace. Mana Onowu continues. Now the woman that I watch. Late Mrs. Alice Obieki, right? Onya, Bonya, or she's lying in here. I'll go no next month. I need Mamma. That's very painful. St. Martin's Catholic Church, Abagan. Obuagu Sicilia. Sorry. Bagarona. Ezechi Angelina. Sorry. Very late. Bagarona. St. Michael's Catholic Church, Abagan. Mrs. Augustina Ogo Elobi. Sorry. Bagarona. Mrs. Ijoma Okechukwu of St. Michael's Catholic Church, Abaga. Sorry, Bakagerona. I'm calling Nifa almost every week. Very late. St. Mark's Catholic Church, Abaga. Mrs. Gertrude Akeni Ifoma Mwobi. St. Peter's Anglican Church, Abaga. Mrs. Ogochukwu Ifora. Mrs. Ogochukwu Ifora. Mrs. Christiana Honora. Mrs. Christiana Honora. St. Augustine's Parish, Abaga. Mrs. Bridget Ebecheta. Mrs. Ifoma Udozo. Just running about it every year. Every year. St. John's Parish, Abaga. Mrs. Ubili Chinasa. Then, Baderona, as usual. The number what we discovered about 30 minutes ago, and we mix up. And the second name, Mrs. Odi Kolo Chinelu. How if I go back to their parish, the vicar of the church, Brother Paul Umokolo, and we mix up. Oh, no, right? So far, there is soccer out. First soccer out, I will go back. The vicar, the variable, the headed papier, submit water, the correct name. Biko, India number 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13. 7 women and rubber. On the for now. Today, 28th of December 2023. Onowu Abaga, very indigent award, widows award. Because only I can know, but account numbers union. Each one of that account number when yellow moon aka. Yellow moon aka. Tomato, next year, I can part of that one. I just checked it. So, the press, who have given them money,
ndị iche na abalị. Ndị eriki nọ ọcha akịrịkwa unu. Biko nụ. Nneka Okonkwo. Mrs. Nneka Okonkwo. Mrs. Medina Ogwejofo. Josephine Amasianya. Pentecostals. Mrs. Chidamaram Anumba. Mrs. Eugenia Lidiamaka Odechukwu. Thank you so much. San Francis, late Mrs. Alice Obieki, the one she St. Martin's Catholic Church, as usual. My former will be St. Peter's Anglican Church, Abaga, Mrs. Nwachukwu Ifon, Mrs. Christiana Onowu. Ndị a ndị ahụ Chinemere m Anọmba ahụ m Pentikọstal obi bụ m sọ aṅụrị ana m asịkwa ka Chineke gọzikwa ya nyekwa ya ndụ n'elu ndụ ka nke alụ ọzọ karịkwa n'aha Jizọs. Afọ m Gertrude Akenyi Onowu mekwara anyị ọ dịrị anyị awọd taa 100,000 ọ bụ ewu nsọ aṅụrị a sị Chineke ogologo na azụike wee chọọ ya mma ọ na-eje na-ana ọ na-eje o jere ka o jeruo n'aka ọ na-alue ka Chineke na-edu ya n'ogozibugu ya n'ọka ọ wara ogologo na azụike wee chọọ ya mma. Afọ m Mrs. Rita Nwakọ Onowu nyekwara anyị ezigbote ife o nyekwa anyị egbe 100,000 obi na-asọkwa m Paulina obi edo m ụsọ a sị na Chineke ya etili ya mmaji kwulu mmaji dukwa anyị ogologo ndụ na arụ isi ike ka ndị ọzọ wee likwa arụ ọzọ anyị ekenegokwu ya in Jesus name. Afọ m bụ Josephine Amasianya Onowu mere anyị natụrụ anya Onowu bụrụ anyị nnukwu ego ọsị na 100,000 anyị were ihe wee na-egota wee je zụba afịa wuli ihe olive ive lijuwa afọ anyị wee na-asị na Chineke bi n'elu ya agọzi Onowu o ya etili ya ndụ n'elu ndụ arụ ike n'elu arụ ike ya na ezinụlọ ya ma ya nọ ọfụma Chineke ya agọzi ya. Oke afọ m bụ Nneka Okonkwo Onowu mekwa ihe na-atụghị anya ihe m atụghị anya ya o chetara ụmụ nwaanyị ajadu wee mere anyị ihe anyị atụghị anya ekpere nna ekpekwara ya wee ebe o si wee wepụta ya ka ọ bụ mmaji kwụrụ mmaji Chineke chebe ya nye ya ogologo ndụ na arụ isi ike chekwebe ya na ezinụlọ ya na ọpụpụ ya na mbata ya n'aha Jizọs. Ife na-agwa Onowu first and foremost na na-ayọ Chineke ka ọ dobie ndụ ife ọ na-eme amalụ mma help the poor the needy people ọ na-eme at the right time so I'm na ayọ na nkara erika na nkara anọ na ya aka yes thank you. Onowu abagana wee nwanne m wee sị na ọ ya adịla ya mma ọ na-eme ife akwa arọ ọ na-enyere ndị ogbenye aka sị na ọ ya adịla ya mma ebe anyị na-arịọ Chukwu na-adịbi ya ndụ ka o wee nwee ike na-eme ihe kwa arọ na a na-agụ ya ọwụzala arọ ka a na-agụ dịka Chineke dozie ya bonus weta ego na-agwa ụmụ ma ndị arụ na drọ ibe niile ọ na-ete ata na Chineke ya gozie n'aba Jizọs Kraịst enwe anyị ọzọ Chinemeze. Yes. So what are you telling Onowu today is doing empowerment? Well, a man of large hearts, a man of so many parts, generosity par excellence, and the epitome of
a product of milk of human kindness, a man whose heart is so large. We can only wish him well, ask God to preserve him, to enrich him, to empower him, to keep him for us. A man who touches life. Such men are rare. Our prayers and thoughts are with him today. Yes.
World Assembly, their youth, Onowu, now support by encouraging skill development, entrepreneurship, and agricultural development, farmers for the youth in mechanized agriculture. Onowu now support this initiative. So with me here will the representatives of Igbo World Assembly youths, and the more I represent the organization of Igbo Hebrew Cultural Heritage International. Bundi Nakobatan Israel, they are putting the youth about mechanized agriculture and empowering them to be able to be farmers and in the modern way. Dr. Anthony Nwachukwu Anakwenze. Dr. Nwachukwu Anakwenze. Head of the or the fire principal. I think in Arizona, very big guy. Okay.
ife ahụrụ kwa nsagha mbụ anyị nọkwa amani ala sie na obi pavilion Onowu Abagana maka ememe anyị ji nọ maka ya today ịkwalite ndị ogbe. And I tell you, mgbe nke dị sie n'elu anyị na-asị na economic meltdown a ọ ya ekwekwa ka emie mana ọ bụrụ Onowu ka na-eme economic meltdown ma subsidy o wee mee nke he doubled ife ọ na-enyefe abụ ndị ụwa na-atụ n'ọnụ gọvanọ as long as ya nọ as Onowu Abagana chukwu ihe ndụ na by this time next year na ya emekwu ya nke ka nke. But if you look around, ife niile na-aga n'anya ya onye ọbụla na-enwe aṅụle ife na-eri ife chọọ iri ọ na-eri mmanya ala onye. Somebody like me and the rest amechara anyị ewu n'aka wee sị na ọ adịla Onowu mma na-emela anyị ga na-eme by this time next year na ọ ya emekwa ya nke ka nka in Jesus' name. n'ụbọchị nke taata anụma inye Chukwu ekele maka ndụ nna anyị ya mere ka Chukwu ji ike niile gọzie ma chekwaba ndị niile nọ ebe anụma nna na nwa na mmụọ nsọ udo dịrị unu. Anyị na-abịarị abịarị ana anyị tụkwara anya ya ife ojii na-ahụ m obi mmiri ewu economic meltdown and subsidy na-asị Onowu ya emekwa ka o si eme amarụ na ọ bụrụ Onowu ka a na-eme subsidy ọ bụrụ Onowu ka a na-eme COVID n'aka ife siri ike ka ọ mere nke ka nke ọ ya dịkwa na ya mma a sị na ife dịka Onowu akọ na mma maka na ife ọzọ ya eche bụ ịkpọ ọza. A lot of people somewhere and so would my sincere prayer for you, Buna, before my around long life, prosperity, honor, before more no chair, wherever it is quite a challenge. We don't know I just go far off for Nafa Christ when more oh, if it's with them, then I can law in your Lunda way. I can. No more, I did. I will go. What I get out of Aka. So I never felt back a jibber.
zụwa afịa ma tomato ma onion ọlụ Chukwu ka m na-alụ ọ bụrụ onwe ka m na-emelụ a na-ekene onye ọ na-abịa nọnyelụ na fabia nọnyelụ ka anyị nyelụ ndị ogbenye aka onye nwe nwere ife ọzọ bụrụ maka onwe m